ụmụ Igbo ekene m ụnụ. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu n'Oraifite. Anyị na-akpụ anụ n'Oraifite. Anọ m na be nna m, o nwere ọrụ dị iche iche anyị lụta. Anyị na-akpụ anụ n'Oraifite. Wee sị ka m kọwaa ụfọdụ ihe onye ọdịnala Igbo kwesịrị ịma. Nke mbụ, nwere ihe a na-akpọ ose ọjị, alligator pepper. Ọnya dị ha. Ọ mkpụrụ ya dị ha. Alligator pepper ọ dị ejiji ihere. Echi ịjụcha ahụ eji ajụpụ ụchụ n'ọrụ akwụ. Ijide etu anyị si ejide ofu mkpụrụ ya, na-ajụ ya na na-ajụchapụ ụchụ mmụọ, ụchụ mmadụ, ụchụ nwoke gbara, ụchụ nwaanyị gbara, ụchụ ikwu gbara, ụchụ ibe gbara. Imetụgasịa ya n'ebe akwa atịrọ. Ị na-awụchapụ ụchụ niile agbara. Tata bụ nkwọ abụna nkwọ. Ihe eme ya anti-clockwise. Ị na-awụchapụ ụchụ niile agbara n'eke abụ n'eke. Ị na-awụchapụ ụchụ niile agbara n'orie abụ n'orie. Ị na-awụchapụ ụchụ niile agbara n'afọ abụ n'afọ. Afịa na-anọ ụbọchị na-anọ. Na ị na-ajụchapụ ụchụ mmụọ, ụchụ mmadụ. Itutee ya aka etu anyị si atụte na azụ wọọlụ tupu ya. Nke a bụ ihe izi ihe eme. Ihe eje wee wụtapụ ụchụ ị nwetara site na mmekọ mmadụ na ibi ya. Ụchụ ị nwetara n'ebe ị na-azụ ahịa ma ndị gị na ha bata moto. O nwere ihe a na-akpọ negative radiation. Weda ma ikwere ma ọ na ikwere ma ọ na ịma ma ọ na ịmarọ. O nwere onye gị na-eme gị, adị m achọghịzi m ikwu maka onye gị na-enwere mmekọ nwoke na nwaanyị, maka na a na-eme exchange of radiation. Sex is not just ordinary. Now, minus that one, enwekwara nke bụ ndị gị na ha mekọrọ ihe, still keeping friendship. Ndị gị na ha zụkọrọ ahịa, ndị gị na ya nọ closeness. Ọ na-efe efe. A na-akpọ ya negative energy. Ọ dị ihe a ka ị ga-eji ose ọjị wee jụchapụ ka e wee dị ọcha. Omenala Igbo, ndị Igbo kwenyere na mmadụ a na-abịa n'ihu onye nwe anyị buru achịcha. Mere nke iwere mmiri wee saa ihu na aka gị ma ụkwụ niile ka ị wee dị ọcha. Ancient rules a na-emebikwa ndị ụka ọbịa abịa. So ndị Igbo maara na bifo mmadụ a na-abịa n'ihu onye nwe anyị na ọ ya eme nka. Nke ịbụa, imechazie ihe ọzọ ị ga-eme ewu nzu na ihe a na-akpọ nzu n'ala Igbo. Aka na-akpọ nzu. Nzu ịnwetazie nke awụ nke etu ọ dị, etu esi wee kpụ ya, abịazie powderize ya. Ọ dị n'ụdị a. Ọ dị n'ụdị a powder powder. Ọ dị n'ụdị ya. Nke a ka ha na-akpọ edo. Ifugie nke a bụ nzu, nke a bụ edo. Ka esi atụ nzu n'ala Igbo bụ nzu mmadụ na-atụ nzu afọ na-anọ ụbọchị na-anọ. Majority ndị Igbo na-atụ ya etu a. Ana ị na-atụ nzu na nke a bụ nkwọ, tata bụ nkwọ. Ifụ ka m si atụ ya, ị na-atụ gị n'ihu maka ihu bụ ihe ọma. Ya atụchighị ya azụ na ihe ọma ga na-emerụ na-aga n'ihu. Ifu etu si bido. Na ị na-atụ nzu na eke. Ifụrụ ya, I will end it where I stop. Na ị na-atụ nzu n'orie. Ifụrụ ya, ị na-atụ nzu n'orie. Na ị na-atụ nzu n'afọ. Ibido ka ebe a, na ị na-atụ nzu n'afọ. Then ọ bụrụ na n'ịbụ okoro, ụmụ okoro na-atụ ise, a na-akpọ nzu okoro. Na ị na-atụ nzu n'ụzọ, akpọ ya ise ka ịfụrụ ya atụrụ ya. Ọzụ nwa okorobịa, onye echibere echichi ọbụla n'ala Igbo. Mana mụ nwa bụ Ugochi tubelu, awara m akpa aja. Ihe fọrọ m ime na-awụ ichi ọzọ ịgbara m echizuo n'echichi na a na-echi n'ala Igbo. Nchi ọzọ ihe ma na-atụ 8, ihe na-atụ pụta 7. Nchi ọzọ atụwa m 8. Ọ bụrụ na m bụrụ isi mmụọ, isi alụsị be anyị, atụwa m 9 ma ọ bụ 10. Onye sọrọ m. Then ọ bụrụ na m febe a na bụ the eldest, atụọ m onye sọm ọsọ m 20, atụọ m ọsọ m 30, atụọ m na bụ the oldest na ụmụnna m. Ọ ka o si wee dị. Ma dịka Ugochi tubelu, ihe m na-atụ bụ 7. Ịbịago n'ihe ebe m mere ihe mmụọ 7 ka m na-atụ. Ya bụ etu ọ dị 5 now. Ihe m na-atụ maka ihe mgbe eji atụ 7 bụ na mụ wụ dibịa wee waa akpa aja. Ihe a na-akpọ ịwa akpa aja bụ dibịa chizuru echizu wee ka ihe niile. Iche ya awụrụ ma agwụrụ ji awụwa akpa aja. Ịwa akpa aja ịmanị ga na-atụ 7. So etu atụrụ 5 na mma atụ ya ka o zuo 7. Nke isii atụọ m na ndị ichie. Ma atụrụ ndị ichie nzu. Then tụọ na ndị bidoro enu. Maka na omenala Igbo a, ọdịnala Igbo a na-ekwu okwu ya, ọ bụrụ m nwa bidoro ya. Ọ ndụrụ ka ndụ si n'aka generation wee gara generation bịa fọ. Ndị anwa bidoro ya na a na-akpọ ha ndị akpụka ntana ma ọ bụ ndị egere na ndị mbụ. Ma atụrụ ha nzu. Ọ ya ka m meji wee tụ 7. Nzu bụ ihe ọmarịta ka m si wee kwue. Ibido ebe i bidoro, ị na-atụ ya, ị na-aga n'ihu, ị na-atụchi gị azụ. Mmechazie nke wee were m edo. Edo bụ ihe ọma. Edo bụ ka o doro m. Ewere m edo wee sị na ọ ga-edoro m na nkwọ, na ọ ga-edoro m n'eke, na ọ ga-edoro m n'orie,
ọ ga-eduru m n'afọ ọ ga-eduru m n'ụzọ ahịa na-anụ ụzọ bụsụ na-anụ ịta ka m na-esupie gị na-enweta this video ị na-anya ya afụ ma ya WhatsApp nọmba i were zendere meseji onye nye nkwa ya na ihe ọda gbasara ọdịnala Igbo maọbụ ihe ọda gbasara dibịa ịnweta vidio like ya share ya among your friends subscribe to our YouTube channel ka iwe na-enweta nkụzi na-ekuzi n'ọdịnala Igbo n'elu ụwa gbaa gburugburu ka m kpọọ fon nọmba m maka ndị nwere ike ime ihe na fon nọmba m wụ 08057837672 Ugochi tubelu Oraifite ịchọkwa na Facebook gaa saachịa ya Ugochi tubelu Oraifite ihe nweta m ya gazienụ ka ihe ọma mere nwoke mere nwaanyị anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ ya gazienụ ọfọ thank you udochia